otu mepụrụ onye ọ na-ahịara ha bụ Odoziakụ Felicia Ibezim alụgoma nyefee otu ụlọ nwere otu nkwago n'aka ndị obodo ezi Obunagu Village Ọka na kansụl ime obodo Ọka South nke Anambra steeti. Ya bụ ụlọ bụ nke a rụrụ na ncheta nke nna Dr. Ibezim nagoro mmụọ bụ Maazị Clement Nwankwo Okeke nagoro mmụọ, bụ ụlọ nwere ụlọ ọgbakọ ezumezu abụọ ebe a na-eje mpochi nakwa ụlọ ọrụ. Gabe Alokwe kọrọ anyị akụkọ a n'uju. N'ozi ekene ya ka ọ na-eme nnyefe ahụ, Dọkịnta Ibezim bụ onye Oriakụ Grace Nwabeze nọchitere kenere Chineke maka inye ya nna nke zụrụ ya n'akwụkwọ ma kwukwe na ndị be ha bụ ndị ama Igbo nke dị n'Imo steeti bụkwa ndị na-erite erere site na amụma a. Ọ gwara gọọmenti nke ndị Imo, Enugu na ndị Anambra ka kwado ihe a ọ na-eme o ji enyere ndị mmadụ aka. Maka onye asị ya jide ka o ji ma eme na-aga n'iru na Chineke ga-enyere ya aka. Ihe ọbụla bụ mmasị obi ya bụ uche Chineke na Chineke ga-enyere ya aka ofufilie ya nla. N'ịgọzizi ụlọ ahụ, Reverend Ernest Ebenu kpere ekpere ka Chineke gaa n'iru na-agọzi onye ahụ nyere ya bụ onyinye, Dọkịnta Ibezim, nakwa ndị obodo ezi Obunagu nke dị n'Ọka, ma gọzikwe ụlọ ahụ ekpere Chineke.